EZE-ANA Ugochi tubelu. Nwoke ọma n'Oraifite, ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. EZE-ANA, EZE-ANA Ugochi tubelu, onye ọma n'Oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye nwanyị jere m ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma n'Oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye nwanyị jere m ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị okenye anyị front and back, ndị ochie anyị front and back. Fada si kala aka were ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa, obodo ụka agakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe, EZE-ANA si na ọma mbe. Ọdịnala amanwụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbago ume, ọdịnala ya dị. EZE-ANA Ugochi tubelu, onye ọma n'Oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Ka anyị dobiri ihe ebe a. Anyị abịakwanụ n'ụbọchị tata bụ Orie. Asị m na Orie ga-eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Asị m na kakaka ya ama anyị na jijiji ya ama anyị. Asị m na ihe ọma dị n'elu ya ọrịa dara anyị na ọdịnala ya buoro anyị obe nkụwa gwara anyị ha wee fụ. Asị m na anyị ga-ejere obodo na anyị ga-adakwaziri obodo. Asị m osisi fly na-atụ ufere na ufere ya agbapụ ya ọnụ. Asị m na ife ọma ya emere anyị maka na adịghị ka ibe ọ na-akụ akwa, ọ na-agbawa obi. Asị m onye sị na anyị ga-adị mma na onye a ga-adị mma, mana onye sị na ya ma adị mma na onye a ama nata mmata iru ụwa gwụ. Onye ọbụla chechara ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Ise aga m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu n'Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja n'ọdịnala restoration prayer ministry, ọ ngalaba our administration using ọdịnala method. Ọ na ya bụ ka a na-abịa every Wednesday. Ya Wednesday ka anyị ji ekwubi okwu n'isi ndị friends of the temple na ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche all over the world. Ị nwekwasịrị ike isonyere anyị n'oge ya bụ Wednesday anyị ji ekwubi okwu using ọdịnala method. Mana ụbọchị ọbụla ị ga-abịa, let me know so that onwe ihe ị ga-eweta ka ngwa gị. Ịghọtara ya? Echefukwana na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Nọvemba ka na-aga n'iru. Ọ na 19th bụ Satọde ka anyị ga-achịkọta ya bụ echi. Anyị ga-achụ aja dị iche iche tupu ebido emesara aka. Ndị mmadụ ga-abịakwazi rie ma ṅụọ. Ọ bụrụ na ị na-eniwu ya, anyị nwere ike ịbịa unu Ugochi tubelu na temple, please you are invited. So mana ọ bụrụ na isonye wuyi na nke ọnwa chi isonye na nke ọnwa Disemba, echefuna na Disemba 6th ka ọ ga-ebidokwa.
ihe ọ pụtara na ị ga-ebook before 50 maka isonyere anyị maka ndị ọfụ ndị ochie amarago ka esi eme mana maka gị nwawa onye ọfụ before wọdụ ya 3 prayer request email donation token to the account number mana ị ga-achat na WhatsApp na nọmba m ma kpọkịta ka m gwazie gị details anyị need from nke nwee ike book oge aha aja mbunye elu aja epụta ihe aja esigo n'ahịa na ya wee bunye ọtụtụ ndị mmadụ elu ifo mmadụ iche meelụ ndị mmadụ mana ya bụrụ ndị na-esho social testimonies because most of the times ọ dịrọ necessary now maka na ọ bụrụ usoro anyị nwa ji eme ụbọchị tụbọrọ na temple mana before nke a ọ bụrụ na ị chọrọ ma ọ bụrụ na o nwere ajụjụ ọbụla ị nwere send the message na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Isiokwu anyị n'ụbọchị taata na-agakarị n'akụkụ nke ụmụ nwanyị maka na m nwa personally I'm sick and tired of mmadụ ịbịakwute m sị m lụọ ọrụ ya ọrụ na-esi gwọọrọ ya ọgwụ ka o wee kechie enyi ya nwoke ka ọnụ bịa yes ma ọ bụ na yes na nwoke ara ya chọrọ ịnụ ya because of one reason or the other. Eze-Ana adị agwọ ọgwụ yes ịchọọ ịgwọ ọgwụ jekwu ndị dibịa ndị na-agwọ ọgwụ ya dị agwọ ọgwụ mana ihe anyị na-eme ọ bụrụ na o nwere ihe gbara ụchụ that is ụchụ mmụọ maọbụ ụchụ mmadụ maọbụ na ụchụ imetara onwe gị yes enwere so many things nwere ike ịkọsụ ụchụ ebe mmadụ nọ maọbụ na o nwere ihe so gịnụ ịkpọrọ ya ndị mmiri ịkpọrọ ya ndị otu ịkpọrọ ya whatever ọbụla ịkpọrọ ya ọgwụ mmadụ gwọrọ ịkpọrọ ya ihe ọbụla bụ na ihe na-eme na family be nna gị whatever it is ọ bụrụ na anyị gbasịa afọ ọ bụrụ na ihe ndị a bụ ihe we are problem I can assure you we will help you to solve those problems. We help you to align you with all the forces na-ebu agha ma ọ bụrụ na ihe na-ebu agha has to do with spiritual we help you mana ka anyị je gwọọrụ ọgwụ by fire by force ka enyi gị nwoke wee anụba gị count us out by abịa gwọ ụdị ọgwụ ahụ because what you are trying to do is about hypnotizing someone and the Eze-Ana is here to live long life. We are not interested. Yes. Maka na ọkụkọ agwọtara ọgwụ na-eso ọgwụ ala ọ bụrụ na nwoke ị nwere ajọ omume na eburu a virtuous woman eburu a good woman eburu nwaanyị nọ ready for marriage onye ọsọ onye bụ na ọnya gwọrọ ọgwụ wee jikọọ gị na nwoke it's just a matter of time you will still live that marriage maka na asịrị na mma nwaanyị ma ọgwụ nwaanyị gwọrọ duba nwaanyị na marriage ajọ omume na-amaghị eme ga-edupụtakwa ya na marriage maka ihe ka anyị ji wee bịa n'ụbọchị taata ka anyị kụzielu ndị mmadụ ihe niile ị kwesịrị ide eme dịka nwaanyị echi niile anyị kwuo nke ụmụ nwoke ihe ị kwesịrị ide eme to attract ka ị wee meritie attract ya a good and responsible husband for marriage. Ihe ndị a ka m ma gwa gị 5 things. Yes, it will work for many. It will work for you. Akụzigoro m ya ọtụtụ ndị mmadụ and some of my spiritual daughters they apply the method, believe in me, their testimony. Maka na aja agwa ama lead you to anywhere. Ịghọtara ya? Ọnya ka anyị ji bịa.
someone I used to know on social media because more the family the mma. Yes, more the family the mma. Video from their elder sister. Oh, well, one of my friend is a good man, and they have somebody they very comfortable. They take good care of her very well. A man of principle. The man is also of Anambra State. And they are somebody ma no emejia. Yes. He was also one of the men ma who were respect for. So much. We recommend this friend, family friend ma. I'm on the family through 1 year one. We recommend the area, yeah. I want him the lady because I don't necessary. I try to put this because this man is a friend to me. I want him the lady. Here, Melo screenshot to her Facebook platform, her Facebook page. Name send the earlier to this my friend. Why did this my friend just shut her up? Then, almost another one hand up. Hagamani mana or chachaya. The attitude, I'm sure, because it's not as if she's not beautiful. She's beautiful. Yes, she's beautiful. Have the height. Mana na amaghị ekwu ma ọ bụ adịghị friendly. Enweghị that respect. Enwere ndị ya bụ ịchacha na social media. A man again a mother chat. She will give you respect. Some women, what some women should know, not every man that chatted you on social media or a mother from stop working, say, please, can I have a word with you? You know, admire your beauty and overall, every man you see came to you for fun. Therefore, don't assume. I'm going to tell you, hello, whether on social media or physical. From why with this mindset, I'm going to say hello and no more dog has him. He blows up portray guys on the bad light. Don't say no has him. I do tell guys too. It's not why I need a proof. Why I need a proof. What can you need proof? Give that person that respect. Hello, you respond though. How are you today? I'm fine, sir. You know, yes, cause it demand. Now walk a chat here. Yes, yeah. Hello, how are you? I'm fine, sir. Yes, sir. Yes. Whether more we are met, more not we are met. Oh, hear that attitude portrayal. That's a wolf man. A man by the no mass. If mother, only of one atorogato, Ikene of ma, Obundi Imo State. Haneke dead. Dead to Toma. Yes. You must greet the person in a way. The person will see you no answer of ma. You know, Talia? Mana o nwere ka ị ga-esi present onwe gị ị bụrụ onye azụrụ ọfụma
mana o nwere ka ị ga-esi wee prezentị onwe gị ị bụrụ onye mere gịnị onye asụrụ ọfụma ịghọtara ya o nwere ka ị ga-esi wee prezentị onwe gị ị bụrụ onye asụrụ ọfụma so driver nwere ị chọrọ fuel ọgwụna jego gbaa trip na adịrọ chọrọ ya agwụ jee kọrọ madam aka na dọọ excuse me kọrọ madam aka na dọọ ka onye ga-ego fuel enye bere akwụkwọ filin steshọn enwere ike ịgbanye fuel ngwa jee one trip chiata jee one trip ta ha nye gị akwụkwọ okay. No, I'm sorry for that distraction. Sorry. It will interest you to know. Sorry, na. The man I'm gonna go. All go middle go table water. I'm discussing with one of our driver. Yes. One of the latest flight truck I went. So normally he hold you where you are on a boat. And well, filling station had a job of fuel. That I will management and walk. So when this driver remember introduced to the filling station, on your batalo, all you were enough. You were enough. So you can say the one thing before and after, and we can share this program. So about there, then you might care where be our equal. So finally, I believe now her approach to this man Umelie introduced to I draw convincing to this gentleman man or bro or Ikobia or Bial on a show one man attitude only now Maria now the man after somebody the well trained. If not, we lose that opportunity. I want to go for the don't we can ask no village people here. They making them here. Man, I'm both for the week. I wouldn't matter me own way. You know that? Then come by as I let try to make a no but it. But before I got you, and well, card IGB. I will buy a middle program. I take card IGB IGMTN. IGMTN webia IG kwasi Airtel webia so onya bo ihe ndị anyị ga-eke tata to I made the program I get those card ya then ka m gwazie gị etu o si wee dịrị anyị ji wee bịa o nwere 5 things you must do if actually you want to attract a good man, for marriage. Well, 5 things I mentioned here today. Believe in me, if you made these 5 things, that is cardinal 5 things. Yes, you will be attracted to a good man for marriage. Because if you're a woman, know that all those here now working attract one, about one. Obro won't come on about the dialogue because not chology for future, not chology for maybe marriage. Working with Ike Ebadogi on to say. Na not your every house. Yes.
nwoke nwere ike ịgbado gị maka na ọ chọrọ browse so ọ chọzie honeypot ọ ga-evisit nwoke nwere ike ịbịakwute gị forget about ihe ọ gwara gị n'ọnụ yes o nwere ike ịbịakwute gị nwere ike ịkwaghị ihe ọbụla mana ihe dị ya mkpa at that moment bụ ka o nweta ihe ọ chọrọ. So have that one in mind. Ngwa nwoke nwekwara ike mekwaghị approach maka na n'ọfụrụ gị eburu ụdị ọ na-eri, that is the spec. So mana whichever way nwoke si na-abịa gosi onye anwa na-azụrụ ọfụma, then ka iwe nwee ike wee mara exactly what the person came for. So n'ụbọchị tata ụzọ ihe ise anyị ji maka ya wee bịa bụ nke mbụ, ya abụkwa na ọ bụrụ na ị nwere ajọ omume, inwe bad behavior, onye gị nwa nwaanyị na-ele m anya, yes, ịma ya strengths and weakness, ịma ma ị nwere ezigbo omume, ịma ma ị nwere ajọ ọnụ, ịma ma ị bụ onye azụrụ ọfụma, that will be a dream of every man. Then you must have good behavior. You must have good behavior. O nwere omume ị ga na-eme, you turn many people off. Ịbụ na nwaanyị na-akpọ ndị mmadụ, ịbụ na nwaanyị nwere ajọ ọnụ, bụrụ nwaanyị ọ ga-abụ mmadụ fụ, ịbụrụ nwaanyị na-ekele mmadụ ọfụma. Ọ bụrụ ikele mmadụ, ọ bụrụ dị cheap. O nwere omume ga-eme ka nwoke si n'ịdị cheap, ọ bụrụ because of greeting. Ịbụ na onye ga na-emebuka ọsụkwa ya bụ na ịmachala mma bụrụ Queen Elizabeth maka na ọ dị bụ nwaanyị. Akwụna na ebe akwa nwa nọ na nka. Nwaanyị ọbụla sịrị gị na di ya matara, gba ya nkịtị. Mgbe o ruru 60 years 65 years, ọ marụ na nwa nwere uru ọbara, nwa nwere uru ọbara. Mana kịta ahụ ya ka kwụ ọtọ, o nwere ike ofe ilo na jikwakwa ọkụ, mana di nwere uru ọbara ka di bụ. So he must have a good behavior. Must always behave well. He must ịmara ihe anwa ọ mgbe gburugburu mgbe a na-ajụ ese nwaanyị, mgbe a na-agba njụ nwaanyị, ihe a na-ajụ bụ kedu ka agbụrụ ya si eme, kedu ka behavior, very important, especially a ga-ebidogo na behavior nne ya wee malụ ka ụmụ ya ya dị. So make sure na agwa gị na n'ebe ndị mmadụ nọ dị very decent, ka a ghara iji ajọ ọnụ kwa nwa ya na o nwere ajọ ọnụ. Inwetazi aja akparamagwa anwa, ịchọba dibịa ga-arụrụ ọrụ ka iwe attract men, mana n'ime onwe gị ịma na ị nwere kọma ị nwere ụbụ onye bịa were ọnụ finishi onye anwa. Ịbụ onye ada ekene mmadụ, ịpụta fụ mmadụ ịkpọ ya mmadụ ekene, because ọ etu isi wee presenti onwe gị, na ịbụ nwa azụrụ azụ ọfụma, ga-enyegoro ndị mmadụ that avenue email approach. Don't make yourself na lady approachable, na mmadụ anya eluwu gị nso. Ịgwara ka ị create that impression, ịgwara ka ị create impression na ịdị ekele mmadụ, na ị na-adị ka ndị nwụọ, no matter how beauty,
avoid such. Kama adu ese nwa se o nwatakịrị a enwere sam nke bụ ka ọ ghara ịbụ inwe kembụgoro inwe aja agwa ka ị ghara ịsị ọ bụzie na aja agwa ga na-awere gị aja na garị ijelụwa ọrụ mmiri si nọ ndị mmiri na-egbochiri gị ịnụ di ma ọ bụ na nwunye di mma gị ma ọ bụ na ndị otu na-eme na ịnụrụ di ma na aja akparamagwa nwoke chọkwara idina gị nwere ike ma ya gwara gị nwere aja akparamagwa ihe ọ na-achọgodo ka o nweta ihe ọ chọrọ ọ gasị ike. Yes, ịnọkọta jụọ ndị mmadụ kedu ka isi eme. Ejikwara nwoke nwere ike saa gị isi maka na ọ chọrọ ka ọ bụrụ azụọ gị, mana jụọ onye ya agwa gị eziokwu kere aka akparamagwa gị dị na ọ bụrụ na ị nwere ike ịgwa onwe gị eziokwu. Ka ofu nke abụọ, always dress decently. Always try to dress decent. Esekwana ka ị dress ya to impress, ka ị show over all the cups. Esekwana ka ị dress ya to kill. Idress ya isna ka idress ya bụ ụfọdụ ndị mmadụ fọ ka ị gafere efe n'isi ma ndị nne ma ndị nna. Hapụkwa ụmụ okorobịa ndị oju ọnụ eri, ndị nwere ike ịfụ wee tụọ gị ada etichara gị. Na ha na-etichara gị does not mean na ha ga-anụ gị for marriage. Ụmụ nwoke ịfụ dị very sensible when it comes to marriage. Ọ bụrụ dressing niile anyị dressịrị maybe iyiri ụmụ ihe eji eje pati a na-ehele gị a na-eti. Ọ bụrụkwa ndị ahụ for marriage. Ihe ahụ hyping na-eto otuto ga-egbu gị egbu. Ọ bụrụkwa ha ịghọtara ya. Ọ bụrụkwa ha chaa. Ọ bụrụ ha ezigbo onye ga-eto ga-eto. Ezigbo onye ga-eto ga-eto. Abụrụ ndị anwa those boys na-eto gị, those admirers ndị maka ha gwara ukwu nke nke niile abụrụ ha ga-anọ. Yes, dress decently. You are not dressing to impress only party guys. Dress modestly. You know that okay now. Can responsible guys wear there. Then, money dress ya to kill. Burundi they expose onwe ha. No do abuna. Ka we afọ na ara gị kwụ ọtọ ma ọ na ike gị kwụ ọtọ. Ma ọ na nwere ntị. Ọ ga-eme gị you boss onwe gị corner. Ọ ga-enwe gị onwe some fractions, some guys, those guys, club guys. Go we go some club guys. Now like who the head to one day they are attracted to you, if at all. If you need a minority in the eyes of men. Man, he dress modestly. Man, the club guys will see admire you. Don't mind those club guys. If they see a lady that dress modestly, they too give thumb up for the person. Then for modern guys like us, they not like give me here okay. Now half a baggy, I got mana watakere do okay. Don't paint picture if one day mother need to too desperate. Okay, attract her using dressing. Makade madam okay we have on anya kahana the kind attracted to. Now ime onwe gị etu a maka na asị na onye nwe onwe azụ onye nwe onwe ya oke ụsa chụbịa. Onwe ka ihe esi nwe onwe gị responsible guys
I mean, responsible guys will avoid you. Then, ndị gara abịara gị abụrụ sọ ndị abụrụ bụ sọ club guys. And remember, greater percentage of club guys are for fun. They are not getting married. They are actually baby mamas. He can go. And other people, guys known at the other side, only chori making families. Have you asked yourself how many of these our celebrities they are not going? How many of them got married to their dancers? How many? Some majority will not even marry. Majority of them, those club guys, just baby mama. I'm talking to you about what you must do to attract a responsible man for marriage. You got there? Now, the third one, what you must do and apply. Cholo, attract a responsible man for marriage. Number 3 things you must avoid. Avoid the temptation. Iso na ndị ga-anọ na social media na-egosi ala, na-egosi ukwu, na-esheki ala na social media, na-esheki ike na social media. Then, ndị nọ na social media trying to impress with their erotic moves in order to attract men. Let me tell you, any man you are attracted by these erotic moves will approach you because of erotic demands. Or they are gị maka na ebu nwanyị ọ ga-anụ anụ. Ụmụ nwoke dị very intelligent when it comes to marriage. I mean, responsible guys. So, mgbe ọbụla onye attractara bụ onye attractara n'ụdị ọnọdụ dị etu a, ga-amekwa ga-afụtakwa gị n'ọkwa etu a n'ịnọ for onye ọbụla. And n'ịnọ for onye ọbụla bụ n'ọkwa etu a isi eme ka imete ya mma, n'ọkwa etu a ka isi wee dịrị. Onye abụla nwere ike ịnọ Lagos ọkwụrụ ụgwọ moto, ọkwụrụ ụgwọ flight ịbịa Lagos, ịbịa Abuja. N'ọchakwa Abuja onye ọzọ akwụrụ ụgwọ na Abuja, isi Abuja dị Port Harcourt. Those things you are doing, ụmụ nwoke ma ihe. Oluo na ọ chọrọ ịnụ nwaanyị, efu na ọ bụrụ ozi ndị niile anwa na-eche mmadụ ole niile ndị niile efuru na-eche ekike na social media. Mmadụ na ole n'ime ha ka efuru will get married from that. The most you can get from that bụ inweta followers. The most you can get from that is inweta followers. Ndị ga-efiru na ka ha sobe gị maka na ha ama na mgbe ha bụ friend with you, then bido chat ba gị na-enwere every possibility na ọ na-akọmentị na ya post na ị nwere ike ịnotis ya. Ipost ha na nke bido sheki gbu ukwu ma ọ sheki ike ma ọ sheki ala ma ọ gbara ọtọ na-eme ya ọhelu bagisi nne n'ịgbarie ya isi n'ime ya nka hey, this is spec ya nke abụ iri na hype. O mechie etu a ịnotis ya otu ụbọchị ọ gwazie gị si Lagos bịa visit ya na Abuja ịkpanye. Kedu ihe attract the man to you is your erotic displaying of your erotic curves or your erotic moves. Those your moves, all he may attract. Therefore, he will treat you as such. You know what I mean?
Yes, all here very attract to you. So once or botalage or browse one, that's ends it. Tomorrow, I want that any hotel. If you don't know what the end of the boya, Obia Bow, Quagon Panine, when you can put down by food. And I was the only go transport, and I was a car of block for me. Egotaria? Yes. Number 4. It must be a woman of vision. What are you bringing to the table? What are you bringing to the table? Let me tell you, men are so intelligent when it comes to marriage. I'm not talking about those men that got married to you because you force yourself on them. Maybe EZE-ANA Ugochi by mistake with all the threats from you or from the threats from your family. Makano Nyoto, Worojo Dare Wenenu. I said, well, no, mercy. Kianowa. More Abuja marriage. Ojen cake Warungwong. Wajer. Ihe abụghị nwa na-afọ ọsọ onwe gị. O nwere ike by the time ị mụrụ ofu nwa ma ọ ịbụ ma ọ bụ ịtọ, at the stage the man will get tired of you and push you out. Mgbe ahụ ị chọwa onye ga-alụrụ gị ọrụ. Na dị gị na ọ hapụsịrị so nwaanyị ọzọ na ọ dị ajụzi ese nke a gị na-ebido nwa kwanta. At the end of the day, marriage a crash ya. Don't forget as nwaanyị na mgbe ọ bụla marriage crash na ọ bụ nwa na onwe gị bụ nwaanyị na-atụfakarị. Ichefukwana nke a. Don't allow anybody to deceive you. Whenever marriage crashes, the woman suffer most. Yes, we're going to talk about yes. But the woman suffer most. Especially, women are financially buoyant. Yes. Only are financially buoyant or do you open up. So bear this in mind. You must be able to bring something on the table to balance it up. Example, let me ask you, when was the last time you prayed for your husband, as in for your boyfriend? Yes. When was the last time you prayed for him? Even to his hearing, yes. Mana iperi ebise dibia weekend. Kelo mgbe esigorie, my love, let's pray. Mobu we are in a gori ofo. On afu we are in a gori ofo na ekwubiri okwu. When was the last time you did that? Emo na nwoke ọbụla na-achọ nwaanyị ga-add nwere something ya contributing to union. Ọ bụrụ na if a man sense na nwere ihe ị ga-bring to the table, na ọ bụrụ na ya nụọ gị, ọ ga-agba ọsọ. You must have vision to be able to do this. Kelo alụ ị na-atụtarị ya. Ị na-ajụkwa ya honey Kelo ịmalụ ka business esi aga. Mmalụ ma onwere alụ ị ga-atụnye ụfọdụ ihe ọ dị emeta ọfụma na the business. Ọ bụrụ onye adịghị keep wo account ma ọ bụ onye na-spend the expenses carry income. Kelo ka esi atụnye ya alụ, how to curtail the expenditure. Cause ihe nọ ya bụ so weta ka erie. Itubego ya alụ gbanụ ka business ya si aga. Itubego ya alụ kedu ka business ya ga-esi wee nwee ike wee si from strength to strength. Itubego ya alụ gbasalo customer relation. Kedu ka o si treat customers ya. Ọ na-pay attention to their complaints. If the man is not seeing you as somebody ga contribute, ga akwalite business ya, ga bụ an addition, somebody with vision,
ọ ga-esi n'aka ya nweta agbamume ma ọ bụ alụ ga-eme ka biznes ya si n'ike wee na-abanye n'ike. The man ama afụ ihe ga-eme ka oke ipu oke. Please note, if you are visionless woman, all the very likely that a man will not take you serious. All the very likely, no man. Don't rely on sex, because sex alone is not enough. Yes, read my lips. Sex alone is not enough to hold a man. Yes, a man can get good sex everywhere, from any woman, from even side chicks, if it's a type that normally keeps side chicks. So don't even think of that. Don't even kill yourself sex-wise. Don't think you were trapped for this man. All these characteristics and names now. You know, because so very important. Don't allow yourself to be seen as a visionless woman. If you want to date this year, man, not sure and then like it, yeah. Take your time. Don't show desperation. Take your time. About the marriage or with you. I will advise you. Absent from sex. Yes. Till when this man sees other side of you, that will make him value you more. A man will forget easily about you if you what only you are bringing to the table with sex. Because tomorrow, believe in me, he will see another person that says manic than you. Well, no matter what you can do on the bed, guru. So you can see that it's not enough for hold a man. But yeah, so don't even think about that. Man, a man forget as somebody near the angle something they bring it to the table. Very kid unique. He will stick with you any day, anytime. For ya? Because if you are saying a bumbo, for he may avoid above all. Obro they might absent you from sex. Make sure anytime your man is touching you, as long as you have not paid your bride price, make sure you insist on using condom. By so doing, you are protecting yourself from sexual transmitted disease. 1. 2, it makes the man to know that you value your life, that you are a very careful person, that you are not careless. Let me tell you a short story before I finish number 5. There is a guy I know. He approached me and asked me that there is this particular lady he have dated for 2 years. And according to him, he told me that for that 2 years he have dated this particular lady. This lady got an air miss time here. So much was there no one. Now this lady they date together for 2 years. And the one person this girl guaria, they are demon. Now when they told this year, maybe that when see me were not demon. Because at that point in time, no one on we feel that this lady when you can find their difficulty demon. Manon when another lady on what are awful. This lady, women insist that if for anything that he is not ready to die for what he does not know, and that is not ready to share carnal knowledge without condom, because he values his life. You see, this lady is very smart. She presented herself as a reserved person, as somebody that pay good attention to her health. And free woman.
So the guy told me that he's now dating the second lady, but with condom. Because the lady said, no condom, no fun. You understand? Now, he have dated this new lady for 3 months. But now, he want to select a wife for these two ladies. She told me that based on what he noticed, that these two ladies are good for him. But what is giving him sleepless nights concerning his first date? Now he got this lady for 2 years. And since this lady cannot conceive, now I think no more can that this girl or the okay. For that reason, back here, the guy don't put that first one. Well done, boy. There's a law that new one. Mary is sister condom. Because for now, and what anything the game make at the guy, a woman in the use with condom, he cannot judge her, nor the women. For at the end of the day, he settled for that, the second lady. Became Mary's sister condom. So, what am I saying here? Don't present yourself as able public toilet and the ebe ọ bụ na nwoke a anụrụ gị na-awụnyere ya direct and o nwere ike chọpụtakwa na onwe onye ọzọ gị na ma ọ ga-ebelifwa na etu agwa onye ọzọ si awụnyekwala gị. Ihe ụwa all about packaging. It is present onwe gị. Ị present onwe gị as na you deserve. Ebe ọkwa a na-eme around ọ bụrụ si ikwue n'ọnụ mana in your attitude. Adị m ekwuzi ụmụ nwaanyị ndị nwere ike ịbịa iweta kọndọm asị mba na ya ala ya na ihe a dị atụ ụtọ. So kedu impression ị na-ekreti ka bụ nke nọ nke ise, the last but not the least. Kelo, you must show loyalty and respect. This is the last, the fifth thing. Loyalty and respect goes hand in hand. You cannot tell me that you have respect for me and you will not be loyal to me. Let me give you an example. There is a man called Potiphar in an ancient book. Joseph was serving that man called Potiphar by name. A day came. Potiphar's wife wanted to have carnal knowledge with Joseph. And Joseph said no, on the ground that he will not do what is not okay, what will betray the confidence his master had on him. He said, what is the essence of loyalty if he can go behind his master and sleep with his wife? For that reason, Joseph turned Potiphar's wife down. So, if actually you love your partner, your fiancé, you will never cheat. Because cheating on him shows that you don't have respect. Let me tell you one thing. Men don't joke with their ego. Yes. A man will forgive you if you have bad mouth, but a man will not forgive you if you allow his ego to go down. That is why a man will never forgive you if you date his friend. If he dates whoever he knows, he will never forgive. Because for him, he will feel working with ego. That protecting that ego for your husband, he will always appreciate you. So if your loyalty to your husband, you know those things that he rub mud on his face, avoid them. Now,
with that one, it shows respect. Let me give you an example. Obrone somebody, example, in my company, and for any reason, he have the gut to toast my my wife or my daughter. It means that you are not loyal friend. Because if I'm a friend to you, I will not toast your wife, I will not toast your daughter. Now, in the case of your wife, it's no. In the case of your daughter, if I want to, I can only come closer to your wife, to your daughter, if I want to marry her, and I will come straight to you. Bro, see what I want. I want to marry your daughter. I want to marry your sister. That is loyalty. Somebody that is loyal to you. So, if you want your man to appreciate you, show him loyalty. And the loyalty goes with respect. Your loyalty goes with honest. Somebody you are loyal with to, you must always tell the person the truth. You never say lies. You never tell him lies. So if you claim to be loyal to me and they are telling me lies, believing me, that your loyalty is not ethical. Because I cannot trust you. Somebody that is loyal to you must be somebody you can trust, must show you that you can trust him or her. Respect. If you love your husband too much, respect him. And if you respect your husband fully, you will never open your legs to anybody. Nobody will ever browse you as long as your husband is alive. Let me tell you why most men get married. It's not because of only food. Because if it's only food, you know we are good restaurants where we can go and eat. If it's because of sex, we know where to get sex, quality sex, even sweet sex. You see these side chicks? They had run, you see how they can turn you around 360. You know why? They want to beat really madam. So if it's sex, acrobatic sex they are looking for, they know where to get it. From these free lancer ladies. Yes. So why the greatest thing you can give the man, if he has money to buy, can you buy it for you? It's respect. If your man knows too well that you respect him in every sense of word. Whenever your man says, my girlfriend, you have offended me, or show you that he's not happy, please ask him for mercy. If there's a way we know, if you ask us for pardon sincerely. No. If when you know. If you sincerely no na your mal no wuteria no metology. What do you say? And you get near tears will start rolling out of your ears. So be humble enough. Whenever your man complain that this is not doing well, bend down and ask him for forgiveness. Don't start telling me, is it this small thing? Is it this small thing? Is it this small thing you're playing on? If a man notices that you are not loyal to his authority, to him, you are disrespectful, believe in me, because he will not marry you.
If you like, go and do all the charms. You can use charm to control him, his senses, but his spirit is not with you. It's just a matter of time. Whenever he liberates himself from the spiritual entanglement and shackles, he will push you away. He will even say, when did I marry? Got married to this wicked woman. At the end of the day, and if your man push you out of his house at that time, of maybe you have 3, 4, 5 children, you are going to suffer. Because at that time, their market value has really dropped. Ndị ga na-abịazi wu ndị agadi nwoke, ndị ga na-eji gị wee na-emechalụ na past time. So don't rush a man or show a sign of desperation. Put these 5 key points I just pinpointed now. Believe in me. And you have done your spiritual work. And you put these 5 key points I just gave you now into practice. Believe in me. You will be attracted to a responsible man. Thank you. Inwe ajụjụ na nkuzi a ma ọ bụ ihe ọzọ na-agbagwoju anya n'ihe a nkuzi taa, chat m na WhatsApp 0805 7837 672. I repeat, 0805 7837 672. Daalụ. Then ka anyị kpọọ kaadị anyị ji maka ya wee bịa. Kaadị anyị ji bịa taa. Anyị ga-ebido na Airtel network 500 05 05. Let me start afresh. 05 90 50 35 73 97 30 82. Again, 05 90 50 35 73 97 30 85. Sorry, 82. 82, sorry. Let me call it for the last time. 05 90 50 35 73 97 30 82. That is for Airtel. For MTN network, 81 51 55 75 20. Again, 81 51 55 75 20. Let me call for the last time. 81 51 55 75 20. Echefuna. Now MTN, to load MTN 500, you have to dial star 3551 star this number for now. Ash. Ya guys, yeah. Now I to work again, you can see the Yakabia. I could be able to go for this in the for our fans and friends all over the world. They carry single. Then I chop partner and then they got across this video all over the globe. May they receive blessing. May they receive help in order to put these
5 cardinal points into practice. As they are doing it, let them be attracted to a responsible man that will love them genuinely. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ọ bụrụ na ị nwere ajụjụ, sendịrị m na WhatsApp 0805 7837 672. Ya gazie ọfọ. Ọ ga-adịkwa ụdị oge a echi niile bụ Saturday by 9 a.m. Ya gazie. Izuru keme Chineke, izuru keme. Izuru keme Chineke, izuru keme. Izuru keme Chineke, izuru keme. Chineke, izuru keme. Chineke, izuru keme. Onye na-eme mma, izuru keme. Onye na-agwọrọ, izuru keme. Ka anyị dobere etu a ka ọ dịkwa na echi niile bụ Saturday by 9 a.m. Ya gazie. Ị na-echa vidiyo atụsara ya ndị ọzọ.